ọzọ ekele m nke onye chiri ya zere. Ọ ka bụkwa n'oge iji asụsụ Igbo akọwa onwe na ihe onye na-eme ka mụ bụ nwa anaghị eze ka nọkwa tata anụnwa anọ m n'obodo Ọka iji kparịta ụka mụ na ụmụ Igbo ka anyị mara nke ha na-eme jirikwa asụsụ Igbo wee gwa ụmụ Igbo okwu. Anọ m na ube nhazi erimeri otu n'otu nri eji mara ndị Igbo ka m nọ n'ebe a na-ahazi ya. Aga m ekwugbu gị n'okwu maka na nkọwapụtara asịrị na chebiri m ka anyị mara onye anyị nọ n'obi ya. Daalụ m. Obi Igbo dịka nsogbu na tata na anọ m na ngwuru ebe a na-ahazi otu nri eji mara ya bụ ndị Igbo. Ọ bụ nwata nwaanyị ịnekwa ya anya bido n'isi ruo n'ọkpa. Ọ mara mma nwaanyị zuo ihe nwaanyị ji ka anyị mara onye ọ bụ marakwanụ nke ọ na-ahazi. Ehihie ọma. Ehihie ọma ndị be anyị. Nwere ike ịgwọta ya aha gị? Aha m bụ Ọbịanujuakụ mana ihe eji mara mba akụ. Ọbịanujuakụ, aha mara mma. Ịnekwa anya o jukwara eju. Ịnekwa anya ị ga-afụ na o juru eju, mana tupu anyị agaba ịma ebe o juru eju anwa ka anyị mara ihe ọ na-eme n'obodo Ọka dịka nsogbu na anọ m n'Ọka tata. Nwere ike ịgwa anyị ihe eji mara gị n'Ọka? Ihe eji mara m n'Ọka bụ anyị abacha, ụgba, nkwọbi, isi ewu, anụ ewu agwọrọ agwọ, fịọ ụkwa. Ụmụ ife agasị bụ ife anyị bụ ndị nọ n'akụ kichin na-emepụta. Ụmụ Igbo unu ka o si agụ ya ọkwa ụmụ nri ndị Igbo ndị mgbe gboo asị na mgbe anya mmụọ ka dị ebe a tụpụrụ ya mgbe isi akwa dị ebe a machiri ya. Nri anyị so n'otu ihe mebere anyị ndị anyị bụ, mana ndị isi ọcha bịara ọ dịka ihe niile agbanweela. Ekene dịrị ngwuru anyị nọ na ya bụ akụ na-ahazi ya bụ ihe erimeri. Ọbịanujuakụ, ka m jụkwa gị ọzọ, anyị nwere ike ịhụ ya bụ otu n'ime ihe ndị gụpụtasịrị anyị ị na-ahazi? Ị gwara anyị na ị na-ahazi ụgba, ị na-agwa ụgba, isi ewu, nkwọbi, ụkwa, abacha wee dịrị gaba maka ihe ikpere erika agụkọta agbawa. Nwere ike ibupụtere anyị otu n'ime ihe ndị ị haziri ka ụmụ Igbo elekwa n'anya maka na ihe dị mma n'anya gbara akwụkwọ? Abacha nke Igbo n'aka ọkwa buruta ka ọ na-akpọ m. Nwee ike gwapụtara anyị otu ihe maọbụ ihe na-abụ iji wee hazi ya bụ abacha ọwọ dị mma oriri ma dịkwa mma ile anya. Ihe eji agwanya bụ abacha abụrụ otu ihe nke o ji abụ ihe na-abụ. Enwere ogili bụ nya bụ ife ogili ndị Igbo, ọbụọkwa ogili be anyị iwelie itinye na mmanụ wee mepụta ihe a na-akpọ ngụ, wee wọlụ nya bụ ngụ wee tinye na abacha o wee chịkọnata ya ọnụ wee na-esi isi. Then enwere ụkpaka na kanda, ya bụ ụgba nke ndị obodo be anyị a na-akpọ Imo steeti na-akpọ ya ụgba na kanda, ịgwọkọ ha ncha niile ọnụ. Then enwere akwụkwọ nri dị na ya bụ akwụkwọ aṅara, ọ na-enye ọbara nke ukwuu. Then enwekwelu ụkpaka, enwe yabasị, ose ka o wee gbanadị na-eme n'obi. Ịkọpụtara ọtụtụ ihe dị iche iche eji esi ya bụ nri, mana agaghị m ekwugbu gị n'okwu. Ajụjụ m wee bụrụ, ọ bụ sọnsọ nke mmadụ nwere ike ịbịa na ngwuru gị zụrụ ma rie ka ị na-agwọpụta nke nwere ike iji kwa ọbịa nke nnukwu mmemme agbamakwụkwọ, agbamọfala, echime ọzọ? Nwere ike ịhazinwu abacha 100, 500, 200 nwere ike ọ bụrụgodo 1,000 mmadụ nwere ike iri. Na ebe a ọ bụrụ sọsọ nke ofu onye na-eli ka anyị na-eme, mana ịbịakwa na ofu onye sị na ị ga-ata, anyị ebunye gị otu a. Mana isi na ị na-eme ikupụta nwa, ịgba ọfala, ichi ọzọ, etu ọbụla iri ji, isi anyị gwụgọta nke mmadụ 200 mmadụ one ọbụla anyị ga-agwọ ya ana otu a ka a ga-esi bunye gị ọ dị mma n'anya dịkwanụ mma n'ọnụ. Daalụ. Ị nwere ike ịkpọpụtara ọra na eze akara maka ụmụ Igbo na-anụ nkọwa ị na-enye ya bụ onye chọrọ ịkpọ ngwuru akụ, biko achọrọ m abacha mmadụ 5, mmadụ 10, 1,000 nwere ike iri, ha nwere ike nweta gị. Ọ bụkwa na ị nọ na igwe nzere mgbasa ozi ime ka anyị marụ ka ndị mmadụ nwere ike isi ebe a na-emetụta gị, maka ama m na nri a na-agụ ụmụ Igbo mana ha ga-eri ya. Oke, ịchọọ ịkpọ anyị na akara ekwentị anyị bụ 090-211-81459. Ịchọkwa na ịchọta anyị na Facebook, anyị bụ Akụ Errands and Kitchen. Ịchọkwa na ịchọta anyị na Instagram,
anyị bụ akụ dash kichin 1. ọ dị mma ụmụ Igbo unu anụgo ka o si wee gụpụta mkparịta ụka mụ bụ nwana ya eze na Ọbịanuju Akụ na-akparị dịka nri Igbo bụ onye eji ịhazi nri Igbo na Ọka were mara wee na-akọwapụtara anyị ka esi eme nka ka anyị ga-esi wee metụta Ọbịanuju. Mgbe ị na-ekwu okwu dịka asụsụ Igbo anyị na-adị, ị kwuru na ị bụ nwa afọ steeti Imo. Kedu obodo gị na steeti Imo? Anụkwa m dị n'Imo steeti, awọ mma mana abụ m onye Amawbia Ngene. ọ dị mma maka na nkọwapụtara asịrị na dịka o si wekwu maka mgbe o kwuru na dị agwọta ụgba maka onye Owere si tara gba ụgba ṅụrụgba mmịa. Igbo bụ Igbo Ọka bụkwa na ngwuru akụ ka anyị nọ bụ ebe a na-ahazi ihe dị iche iche. Unu anụgo ka o si wee dị, ya bụ kpọtụrụ akụ maka mmemme dị iche iche ka o si butere gị nke ị ga-eri, nke ndị ọbịa gị ga-eri bụ nri ahụ anyị ji mara ndị Igbo. Maka na anyị hapụ ụmụ ihe ndị a eji mara anyị bụ ndị Igbo, ya bụ na omenala anyị, asụsụ anyị na ikike anyị maka omenala anyị gụnyere nri anyị. Ya bụ jide ka iji bụ na ị na-eme nke ọma. Ọbịanuju Akụ onye ahụrụ tata ka ahụkwu echi. Daalụ ndị be anyị.